Ọjị na-egosi ezi obi na ezi nnabata nke onye ọbịa. Ọ bụrụ na onye ọbịa abịa na be gị, ọjị ịsụrụ ya na etu isi sụọrọ ya ọjị ga-egosi etu isi nabata ya n'ụlọ gị. Onye ọbịa ọbụla bịara na be gị, ma inyeghị ya ọjị, ịnabatachaghị ya dịka nkwenye ndị Igbo si wee dị. Ndị Igbo kwenyere na ị ga-enye onye bịara na be gị ọjị, nke gosiri na ị nabatara onye ahụ ofụma. Ọsọ gị gherie akwa, sierie ihe niile, mana inyebeghị ya ọjị, ị nabatabeghị ya n'ụlọ gị. Onye ọbịa bịa na be gị, ọjị kwesịrị ịbụ ihe mbụ ị ga-enye onye ahụ tupu ibupute mmiri ya, ma nri, ma ihe niile, ma ihe ndị ọzọzi. Mara na ị nabatara onye ahụ ofụma. Ọjị ahụ ya bụ nke mbụ. Ọ bụghị mmadụ niile ka iwe ọjị dịrị. O nwere ndị iwe ọjị dịrị. Abịa na ọgbakọ nke mmadụ niile na-ezukọ, ọ bụ okenye kachasịrị nka nke tọrọ mmadụ niile n'ebe ahụ bụ onye ga-awa ọjị n'ọgbakọ. Ọ bụrụ na ị bịa na be mmadụ, ọ bụ onye ahụ ị nọ na be ya ga-aga wepụtara gị ọjị, sụọrọ gị ọjị, sị gị lekwa ọjị na ọjị erutele. Abịakwa na ọtụtụ obodo dị iche iche, ọ na-abụ okenye gọzie ọjị, nye ebunye nwa obere nwata nyawa. Ịma ọkwa mba na-achị n'olu n'olu. Ihe ndị a bụ ọtụtụ ihe eji ọjị eme. Eji ọjị achụ àjà, eji ọjị alụ nwanyị, eji ọjị agba afa, ejikwa ọjị arịọ arịrịọ. Ọ bụrụ na ị chọghị ihi ụra abalị, ị nwere ike taa ọjị, eji ya echu ụra. Eji ọjị edozi esemokwu, eji ọjị esiji akwa, eji ọjị anabata mmadụ, eji ọjị agba ndụ na ọtụtụ ihe ndị ọzọ eji ọjị eme. Ọjị bara uru n'ala ndị Igbo. Ọ bụrụ na mkpụrụ ọjị adịghị, ọ dị ọtụtụ ihe ndị nwere ike ịnọchi anya ọjị n'ala Igbo, ndị gụnyere enwere ike iji mmanya ọkụ were mee ọjị n'ala Igbo. Enwere ike iji aṅara were mee ọjị n'ala Igbo. Nzu sokwa nọchite anya ọjị. Achịcha bekee nke bụ bread nwere ike kwa ịnọchi anya ọjị. Azụ mmiri amịrị amị nwekwara ike ịnọchi anya ọjị. Abacha agwọrọ agwọ ga-anọchi anya ọjị. Mmiri ọṅụṅụ nwekwara ike ịnọchi anya ọjị. Mbụba aṅara nwere ike ịnọchi anya ọjị. Ahụekere, ụfọdụ na-akpọ ya ọpụpa, nke bekee na-akpọ groundnut, nwekwara ike ịnọchi anya ọjị. Ndewonu ụmụnne m. Anyị nọ na Igbo Eko na-ewutere gị ọtụtụ ihe ndị na-amasị gị n'ala Igbo. Ihe ndị ahụ ị na-amahọ, anyị na-akụzicha ha n'ebe a. Daalụ maka ịnọnyere anyị.